na onye anyị nwa Chineke ga-ejikwara ngwa ọrụ n'abalị a bụ nwa Chineke agbara ezi ama. Maka na amaara m ya when I was growing up as a young man na University of Nigeria Igbo campus. All mmadụ anyị na-elegara anya. In fact, mgbe anyị ji butecha ya drop wire na hotel na-apụta, pastors were the same. Not this man. Now, what is the Spirit of God in her? You see why? Because all through our journey from New York, when we came back, she didn't say a word. You know, she was meditating and communing with God. No wonder can you go away from my motor? And he just witnessed my spirit that he's on the book. He's just meeting her for the first time. Manoya has been a man for almost 15 years now. And I've been so happy. When you're there, we keep young. To support your ministry, I will do it. And that is the reason why we work with it. Makanabu and I think I generally invite on our own from Nigeria. I'm an EI to my character and we can we keep it yet. Manada Chinaka will have never, I got a long time, no give you 12. I think I call it 12 articles. We'll go over here in the eye, check it in the email. I will make it. There was a time in my ministry when I almost made up my mind to bow out because of the pressure and the things I passed through. Also, to come. If I had not known you, but because Mama will be the way we now, she sat me down, told me a lot of things, encouraged me, prayed with me. I see in her a mother. By the time she stands here to speak, you will see the kind of wisdom God has deposited in her. I'm not saying it because she's here. But Mom, you are a blessing to our generation. Particularly a blessing to myself and my family, and you know it. And you will be a blessing to this church today, by God's grace, in Jesus' name. Amen. And the Panayana, like from America, they start tomorrow, ever I can do. Sunday, I get to you. Hallelujah. Hallelujah. Mana, Nabania, these are from Mission Ekebako, Easy. I do your chat, Nanabatagi. I am speaking law. Yala, Sister Zionia, Sister Emanuela, I am still the law. Because you might go through Jesus. Amen. And with a clapping foundation, let us welcome the Father of God in Jesus' name. Hallelujah. Amen. Ejima Chineke na-ekele unu. Obi dị m ụtọ na ndị Igbo nwere ụdị ọgbakọ a. Obi m dị m ụtọ na m batara ebe a na-agụ rosi n'ụzọ anyị si na-agụ ya na Naịjirịa. Ọ dịkwa m ka nọ na Naịjirịa. Ana m ekele Chineke n'ihi ọrụ ebube nke ọ na-arụ n'etiti unu n'ihe nke o jikwa unu na-arụpụta. O nweghị ihe na-adị ka ndị mmadụ ọgọdị na ha si n'ala nke ha si na ya pụọ, ha hapụ ichefu ebe ha si wee pụta. Ihe a bụ otu n'ime ihe eji mara ndị Juu. N'ebe ọbụla ha nọ, ha ma dịka ha banye ebe ahụ dịka ha ga-adọkọrọ ya were de ya n'ebe obibi nke ha. Ya mere ana m asị ka Chineke gbaa unu ume n'ije ozi ya. Ka Chineke mee ka ịhụnanya dị n'etiti unu. Ka Chineke jiri unu kwara ngwa ọrụ. Ọ wụsọ n'ala Amerịka. Werekwa unu kwara ngwa ọrụ n'ala Naịjirịa. N'ihi na mgbe ndị nọ n'ụlọ ga na-anụ ụda ihe unu na-eme ebe a, ha ga-enwe mgbanwe n'etiti ha. Ụfọdụ ebe ka ọ na-abụ ịga na Naịjirịa ugbu a, ụfọdụ ezinụlọ ịba anyị mee naghị anụ ka ụmụntakịrị na-asụ Igbo. Ụfọdụ chọọchị ka ọ ga-abụ ịga ịmụka onye ozi na-ezi n'Igbo, ụfọdụ a na-atamu. Mana n'ebe unu nọ na ndị ọcha, unu na-asụ Igbo, were Igbo na-ekpere Chineke.
Ekele dịrị Chineke n'aha Jizọs. Amen. Ọ dị ka otu ezinụlọ ha nọ ebe a. Ezinụlọ ahụ, ana m ekele ha, ana m ahụ ka di ya na-achị. Chineke mere ka ọ dị pọsibụl ka m bịa nọrọ n'etiti unu gaa ozi ya in the next 3 days. And I believe they packaged it